Ndị be anyị, bịakwanụ ka unu fụrụ ife atasa Pastor Chris ji wee gbarụ ndị chọọchị member ekeresimesi. Hey, derica rice ka o nyere ndị chọọchị member ya. O ji ebute akpa rice wee kee ya ụzọ 40 ka ụzọ 36, wee manyechaa ya n'akpa n'akpa, wee werie wee na-eke ndị chọọchị member ya. Hey, agwakwa m unu na pastọ atasa anụ nwa eze na-aghọrị ndị ọ na-achị na ofu mkpụrụ ifele adịghọkwanụ. Pastọ unu fụrụ ebe a n'anya, nke kachasịzi nke bụ na onye nwa ji aka ya wee na-eke ya ndị ụlọ ụka ya. Ọ na ofughị ife na-afịa n'ihu akwụkwọ, ndị butegasị akpa rice ma ndị butere half bag na-eke, ndị fa chọrọ ike na-enye ndị mmadụ ifele, wee kwue wee bute rice wee kee ya ụzọ 36, ofu mkpo derica, ofu mkpo derica ka o ji wee na-eke ndị chọọchị member ya, na-enwekwa na aṅụrị na okerefe ife na ego onyinye niile fa nyetalụ from January to December, na tithe niile fa kwụrụ from January to December, na bazaar niile fa merụ from January to December, na ndị na-eso ozi seed, na ndị na-enye testimony, na ndị na-asị na Chukwu merefa nke a maọbụ nke ọzọ. Ego niile anụnwa atụkọtara ka aka kwee wee jee weta derica rice wee na-eke ndị chọọchị member. Hey, nwoke a chiri ifele chi emechi ebe ịma na ọha ntu a. Kedu ife kpatalụ iji wee tinye n'ife onyonyo? Kedu ife kpatalụ na inye ihe onye na-esote ahụ maọbụ onye isi ndị nne nwaanyị ka o were aka ya wee kee fanya? Biko, ife ikelufa kịta, anyị erie 2 days ka ede ka anyị erie. So onye rie na Krismas, onye ri na New Year, onye richaa na 25, o jezie kpụchaa ike ite na 26. Ife ikenye fa kịta, onye nwere family ụmụ ịnọ, ife anyị ejufa. Asị unu bịa, unu bịa, ego unu ji wee gba moto wee si ebe unu bi wee bịa ikere ife a, unu gotaghị ife anụnwa n'ime afịa ịbụọ maọbụ ịtọ ee, ka ọnụ unu amaghị nọọ ife anụnwa ka unu bụ ikele ebe a. Maka ọ bụrụ na egosiri unu ya unu fịa n'anya, ama na ụfọdụ n'ime unu aya ekwe wee bịa na ego unu gbafuru na moto ya egota nya bụ ife. Pastọ a, ee, amakwa m ụdị mmadụ ebu weratụ ndị ọla n'iyi soso na perfume ma amaghị na ị nwere body odour na ahụ ga na-esi isi, soso na perfume ka ị na-espend ego, soso n'ige ọgwụ ihe eji ala ụmụ nwaanyị, ọgwụ ihe eji ọlatụ ndị ọla n'iyi kwekịrịkwala nwaanyị, soso ọgwụ iji agbasa nsurugede ka ị ya dị ego, ọgwụ ihe abị ịṅụcha ịpụta n'elu ọta ị na-amagharị ka oke Belgium, sosi ya ka ị na-ego iyi akwa n'ahụ, iyi chu ịpụta ị na-agbara ya egwu, egwu ekweghị ya agba ụdị ka a na-amakwe ya amakwe obi na-eme ofu aka ya etu a ka onye ose na-ese ọnụkata ome ya etu a ka onye ata akwụkwọ na-adọ ọnụkata ome ya etu a ka onye kwachọkọ na-aya ya amara na ife amam na ife ọdụdọ na-ada adọ ya ka style eji agba egwu ka ọ na-emede ife a, ka style o ji agba dorisi sansurugede ka ọ na-ada eme ife a, ka ogene ka ọ na-agwafa na ọmakwara ọtụ ama m ụdịka egwu ọ na-agba agba, ụdịka egwu amakwere amakwe ya na ife ịbịa na-eke ndị chọọchị member, ndị tụtalụghị ego from January to December na-azalụghị ụlọ ụka onwe ife a ya eme, ego go oche, go AC, kwụọ ụgwọ ọkụ, kwụọ ụgwọ ife niile, ọ bụrụ derica rice ka aka kwewu wee na-eke ndị chọọchị member. Hei, ifele merụ so n'ukwu ụmụ nwaanyị ka ị na-ayaki nke ị nweta. Ifele merụ soso n'ịkwụ ụgwọ ebe a na-ana alụ ọtụ ka ị na-aghaki ego, soso n'ime ọhụ aṅụọ mmanya ka alasie ya ike, iburu perfume niile dị n'ụwa kobe n'ụlọ be iyi akwa ebe a ka ego na-ana, ịlụọ hotel ọpọ niile eme azaman ị na-aka ụka ojolobu nweghị nke ihe emefọ. Ọ bụrụ derica rice ka aka kwa oke ndị chọọchị member, ọ ka họrọ ndị chọọchị member gị mma na 2026 na fast ebuwere ego onyinye ahụ every Sunday, ego tithe ahụ fa eje gota komkom na-atịkị ya. O ruo Disemba, fa egbuka ya wee gote ifefa ya eri, maka ama na ifefa ji ego na fa ya erichi ya Jenụwarị agwụ. Ọ ka ha mma na ike hofe eke na ndị kpọpụtara fa fa spend ego gbaa moto ọpụta ebe a. Ọ bụrụ derica rice ka ifele kwewu izuzuru bịa n'ụlọ ụka na-awụgharị ka oke Belgium wee na-ekefanye asị ndị na-agbarụ ndị chọọchị member ekeresimesi. Jee na village unu ka ife ife guys na-eme, jee na village ka ifu ka esi agbalụ ndị mmadụ Krismas. Ifere emechi. Sanctuary. Sanctuary. No, I know them. I Okay. Since you are sanctuary, you stand here. Anybody who is in sanctuary, stand there. At the back. Some people are. Collected, don't be part of it. And the mojo, and you see one that the mojo, remember, that's not your member.